Okay, we are back again on another new video update based on what is going on in different land. As Nigerian army have not stopped their, aggression on our people, and what we are seeing here is a residential home in different land that their bomb hit this building, this structure, and destroyed that. As you can see here, the caption of the video said the criminal of Nigerian government against the Biafran people, bombing the Christian populated Biafran innocent. Their crimes is being Biafran. Okay, that is what this person that made the post said. And I'm not gonna waste much of your time because I would like the video to roll so that you hear what people on grounds what they're saying. And we are going to flash other video on this video, of course. But before then, please, I want to encourage you to like the video, subscribe, and comment. Tell us what you think about what we are discussing. The issue is getting too much. Some are saying that what is going on now is based on that, this misunderstanding between Biafran government in exile cabinet members. That some of them are sabotaging this to make it look like chief of staffs are not doing her job properly. Some say that it's because that nobody is sabotaging anything. It's just that she's incompetent. Some say that the Nigerian government have bought many of them over and taken advantage of that to invade Biafran land. What do you say? But before then, please let's watch this video, okay? Hello? Let's play a moment. Everybody should be careful. N9geria way patani. Lolo le akutu shore hulo de. Ya hulo de fida na chu. Hello? Hulo de fida, hulo che de fida. Bari ha bara wanne. Amma ke de fida na. Wa do yan bara de fida mi escape. Wan e kele diri chile. Chineke mee bịa ile ihe ndị a mere ebe a ụlọ ogwuragwụ na ụlọ ogwuragwụ chila mmadụ nọ n'ime ya na nwanne ya nwedịkwa ihe pụta gani nwanne leni ọ dịrịkwa mma mmadụ kacha afụfụ n'ụlọ na-enye ndị iro mere so I did. Thank God that whether I'm not in me, they're not in me about Thank God. I believe that many of you have watched the video of Biafran Liberation Army commander, our brother, they called N9geria. They claimed that when Nigerian army claimed they invaded his house or his base and he escaped. And in the post that N9geria made, he was very, very sure that they're going to capture him and all that. Some have even said that they have spied him and all that. I saw some comments claiming this and that, but the person they are claiming that they have fired has surfaced with a dancing step. I'm not gonna allow the voice to come out because he's dancing. I think Timaya song. As they pen them, you got a sweeter song. So I'm not going to play it because of the copyright. But all I can tell you is that Gentle is alive and nothing happened to him. This is a recent video. He made a video to prove that nothing has happened to him and nothing is gonna happen to him though. But some people are not happy with that, but that is what it is. So we are not going to argue about that, but glory be to God that he's very, very okay. So these are another destruction of properties, buildings by Nigerian army in Biafran land. So these are the destruction, what they are doing to our people
without any remorse. So the destruction of properties continues, and this is another property, another building that they are destroying. Just watch. Look at what these army people are doing to us. Look at people's house. Look at how they're putting people's house on fire. Look at. Is it good? Look at what is going on in our family. Look at what is going on in our house. Can't you see? What have you done? Look at people's house. Look at. The yammer will see all on mother. The yammer will see. How to grab a fire now? The good yammer all on mother. Look at. People are looking for is where they are. Look at people's house. Look at people's building. Look at people's house. They haven't drive in. They haven't drive in with their armor tanker and the caterpillar. Destroying people's house. Look at it. Look at what these people have done to them. I don't understand. Can't you see? Hey, go inside. You know outside there. See it. Look at how people's house are burning. Here we're 01. Here we're Biafran. Yeah, let go see a walk. We're 01. Let go see a walk. Property in them. Let go see a walk. December 13th ka anyị nọ na ekwe ka agbara ha jude mizai mana okwenye ekpuke chukwu ka bịa ma jos no kokushie ya acha ha na bullet a na-egbu anyị ha chizie ka ha jizie mizai anakwa egbu anyị enweghị na-egbu ụmụ chukwu ịghọtagbu nwenye na-egbu ụmụ chukwu ihe ọbụla ha gbagala ha egbe elu gbaga ala nọ nkete ha gba na-agba mizai nkete ke na-abịa surprise ha na ka ekweghị ekwugo okwu ịghọtagbu na we no be them ngwa leni ya watch ọgbọkịrị ugwuala a na-ayọ ya ugwuala akụ ka a nọ ya ndị bịara imechi isi akụ ime ka akụ dị mma ya na onye hụrụ na-awụ fensị akwara fensị taa kwatuo ya the two fence both mana nke fada fensị nke ma fada akwaturu ya ha bachara n'ime ebe ahụ abachara n'ime di a mana m ha achọga ile anyị ga-ahụcha ụkwụ amụta nka na nke ha na nke fada nke sista na ugwuala ọya dị ha bachara ha kwaturu fensị ha kwatuo fensị sista bena akwaturu fensị ha bachakwara n'ime ebe ahụ ha fensị ya dị ha akwaturu fensị ya baa n'ime di a mana ma n'ime ebe ahụ ka ndị a na-ekwu okwu ya na ụjọ ndị faịn chukwu ma ebe ahụ ka ọ nọ nke ọbụla nke ọgbakọrị gwụọ anaghị ụka egwu ha obe ha ndị abịa gbaa ya ọkụ ha kwaturu fensị ọ wedị na ha chịra geeti ha kwaturu fensị ha ụlọ ha mmanụ ma ụlọ ụlọ ha gbara ọkụ nwere ihe ụlọ mere lekwa meshin paakị ebe ha gbachara ma meshin ọkụ mmanụ ma ọhịa ga-acha ha baba emechie ọhịa na-ebu mmechi ụlọ nwanụ acha ha ba emechie ụlọ ahụ ya a destroyere ebe a ọkwara ihe niile ọgụ That's how they make them at Canaro. I'm at you. Look at Hakokare. Look at Canaro with heart. I say every year. And I'm at you the hand. When I have a way, nobody may jack. A man boy, how we may jack. Or Tana Cabari, you may jack. Don't know I'm not. Ndembo. Ndo, I hasn't done that, or hasn't done them. Why the catch you one? DSS. Tell I have you the government, no Baba catch all of them. More amount. What's I? Well, yeah, I saw with the money. I'm at the back and back. I can't come at you. That's how they may. Them at General. I'm at you. Look at your uncle.
kasara me akwa shi pasha shi cha be no mo le be ma tin kana ro ba be no ba ma tin kana ro ko we ha sha sare free ya ana ba ma tin di ha kana ha ba le ba nde ba di me sha amana mo ha wo me sha o ta na ka ba di ju me sha na ku do no mo ma ko kam na ju ndị mba ụwa ndị ụwa ihe asị ndị aba ba eme ọha asị ndị amị eme onye dị kacha egwu ọnụ DSS ele ha asị unu bịa eme unu bịa ekwe skuul ahụ ha awụ ụlọ fada ha awụ ụzọ lekwe onwe onye na-amaghị ebe a ha awụ dat fensị ahụ nọketere ụlọ fada ha kụturu ya na nke lekwe ya n'akụkụ nke fada lekwe ya ha jọs wee kutuo ebe ahụ lekwe ya kutuo difensị ndị be ọgọsị na ọgaji ụlọ fensị abara saịdị ebe nke ha kuturu ya kutuo fensị ya oteliwe kọmpand nkwa ha arụ ndị ahụ ha dọsịrị kutuo fensị ha ụlọ nke fada ha ụlọ fada dị ha ụlọ fada dịkwa ya mara moto ndị chọọchị n'ebe a ha kụrụ ya ụlọ fada ka ọrụ ka ụlọ fada ka ha bi ebi ọrụ ka ha bi ebi ụlọ fada kwa ha awụgwọ ụlọ fada ahụ ya hụrụ na m lebe ha na-awụ ụlọ fada ha ọbịa fada dị ha ha akwụkwọ ụlọ fada ahụ ka ha si mee ekwenye ya kwacha ụlọ fada kwa ha si gaa nri ụlọ jaja Patrick ha ya na ebe shaba nke Patrick ogwu ọmụ adọsịrị ebe grade ebe ha nọ tọnụ ọkwa ndị na ha grade ụzọ ya ụzọ road ha si were bata ebe a ebe na nke jaja lekwa ụlọ agbara ya ọkwa ha gbara ya ọkụ amanụ m ma ihe awụ abamechi akụ ndị ihe amanụ m ihe gọọmenti diri ha mebi ọhịa ga-ediri ya mụ aga ha akọwali biko lekwenye ya ụmụ akụ lekwenye ya abamechi isi ụlọ lekwe ya ahụ mmezi ụlọ abịara abamechi akụ agbara ya ọkụ ụlọ ndị ha gbara ọkụ kakwa ahụ when you're checking on here, block a lot of ball, his minting out. How about even how about Mamma, how much are you quiet? How can I help myself? The question I will when I will on married her. More alarm my whole life. Okay. How about all on the dog? How about all that? How about your cool? When you na nkwa ihe na-eme abalị imechi akụ ndị ogwe ọmụ na ndị otu abalị imechi akụ ndị ọhịa na mgbo abalị imechi akụ. Okay guys, I just want us to see one of the things that is going on in Biafran land. You may not believe that, but these are just few of them. I'm going to release this particular video, complete, because I don't want the video to be too long. So what you need to do is to like this video and subscribe if you have not, as we are waiting for the second part of it to be released, because a lot is going on, and I will try my best to bring everything so that you will see it, so you're not gonna miss out at all. Thank you so much for your time, and make sure you subscribe to the channel, like the video. God bless you. Bye bye for now.